ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nọ m za ya sị m biko na m gbara akụkọ na ogbotowara ya ụmụnne na oribidene na ụnụ gbatara ya ose enyemaka tụgharịdela akụkọ na ụnụnụ lee ebe ya shiri mejọ na ọ bụrụ na ya mere emeteghị na ụnụ mee ka ya mara na ụnụ biko ya ewega n'ihu sị m na a mụrụ ya n'elu mgbe n'elu ụbịam na enwe ụtọ mere nne na nna ya nọ n'elu ahụhụ rie from hand to mouth n'ọhịa ihe tụrụ n'elu ya n'ime ụmụnne niile Chineke nne were ya gọzie ezinụlọ ya kpata ego not just ịkpata ego na ya butere ego mbute wepụga ụmụnne na ihe isi ike wepụga ha n'ụbịam wepụta ezinụlọ ya from ihe ọchịchịrị agaghị n'ihu tige ha ebe abata n'obodo ha a na-ekwu okwu famili akpega ha nwa n'ọya nwawaka bubatara the money mgbe ego a niile na-asụ wuruwuru bata ma biznes ya na-aga ebe ọbụla etiri aka sawara sawara mana enwere ihe na-echenjihu n'ime ya ego batara mana ego echenjihu his appearance na mhụ ya agwa m na ya emetụla ego aka m ga-asọwashi na ego ahụ echenjighị ya wụhụ somebody na-show off ya were very simple person na-enweghị ebe ya na-aga ahụta onwe ya integrate ya well na ya were very simple person na a ga-agwa na ya nwere ego na ihu ya n'ime moto egbe ụfọdụ ị ga-efili na ya driver ebiri moto gagasa na ọ ka e were gosi m ụdịrị ụtọ oshidịrị ya na ego ahụ echenji hụ ụdịrị mmadụ ya wụ n'ọnọdụ a now ka ya hụrụ a young girl, very nice girl. Na ya jamụrụ this girl ebe a na-eme shawama. Na the girl bụ ụzọ bịa ịzụ shawama ọ na-ata. Na ihe na omege na within school area, university premises. Nwa ahụ buru ụzọ bịa. Mana because na ọ dị ya ngwa ngwa. Line karịkwara no the man the guy mege shawama I want about 4 or 5 persons check no mana this girl buru ụzọ bịa and agụrụ ji ya nwa to the conduct that shawama ahụ ya chọrọ ịta ya bịa gwa the young man si na ya biko neke ndị na ndị ole ha fọrọ naanị mmadụ ise na ogbu ene nọ ngala n'ihi na otu o shedere ya na ahụ nwaghị ya amaga na akụrụ ji ya na ya nwakwụgo okwu a dị very simple ya ebughị moto bịa na ya ji nnọọ nwa poli ya dị nnọọ very simple na agụrụ ya na-agwa dịga na agụrụ ji ya na mmadụ ise na ka o furu before na-eri ya aka dịga ya si yes na enweghị onye ọzọ nọ elsewhere nọ mmadụ ise afọ mmadụ ise nọ ọwụrụ ya nwa ya si hia na ya gakwa adakwa nga anwụọ so otu ya shiri kwuo okwu ahụ this girl achịwa ya ele onwe onekwanụ na ihe mgbe oyihe kwuru ihe nwata na ọchịga the girl agwawazie the guy na-eme shawama so kwa ton ya sị na o were ton ya nye this brother kama ọ ga-ada anwụ na onye na ụmụ nwoke a na-amakarị rororo narị na onye nwenwe na ọ na-echetere ya nwanne nwoke na agụrụbịa nwanne nwoke na ọ na ụkwụ ya na-eshi ekichi na ọ na-eme iwe na o were ton ya nye the brother ya ele nwa lee ha onwe enweghị ihe dị enticing enweghị ha gasị na ihe nwa lere anya mee ihe o mere not that ye could perfume or ya no expensive clothes very simple just simple with a small palm slippers ye ye le nwa no chia the girl ekwuo that thing gaze no chega werezi oche norodo the guy mege shawama emere shawama no ye then the rest 4 agwazie the girl switch ele ton ya no ya wanga was the last person ya say ha no wahala buroche norodo bide pịwa phone ya jikwa n'obere akwụkwọ n'aka na-aga through internet Google o nwere ihe Google na-ede nọ na bench na-ede datin ya were shawama ya nọ ntara gaa n'akụkụ na-ata ya elu ata ya elekwenu this girl dị ga-elekiri ya ofe n'isi chiwa dị ga-elekiri kwere ofe n'isi chiwa na-edekwa ihe ahụ nọ n'odege ya takọtachara ṅụọ mmiri nweta onwe ya gakwuruzie the girl jụọ esi na ọsịna nwanne nwoke agụrụ bịa na ọ na-amacha ya n'ọkwụ ya sị ya gwụwa eze ọgwụ tọrọ ya onwe ke na agụrụ bịa na ọ na-ekwe ya idi
the girl achịwa si ya na ọ taala n'ugbo at least ọgọ ha adazi anwụ ya sị mba ya ga ada ya jụwa the girl aha ya the girl ekwu jụọ ya nye ebe okwu ọ jụọ ya sị na ya lawanụ na ọkwọtachana na shawama na ọ lawanụ na ọbịa kwara ugbo ya o chetakwere ya iwere ton ya nye na ya tabekwa na agụrụ gakwa na ngwa na ọ lawazi na anụ na kwọtala ọbịa ha ugbo obibi jụ ya na onye agụrụ na-agụ ọ na-ekwu na-asa oke ogologo akụkọ na ya biko hapụ ya na ya meghị assignment ya na ya enweghị time before every time na-adị mkpa ya need submit this assignment first thing tomorrow morning. Ya elewe the girl ihe niile nwa na-eme amasị ya ya jụọ ya aha ya jụọ ya onye bụ ọsọ biko gwa na onye bụ ugbu a ya gwa ya sị ngwa gị hapụ inye nsogbu na onye tọrọ ya fon nọmba ya the girl si keke ya na-enweghị ike ime biko na ọ hapụ gị aka na akwa ya makwara ya gakwara inye kwenye shawama na ọ taworo shawama nwa bịa inye ya inye nsogbu ugbo ine o nwetaziri strength bụ inye nsogbu na ele o ji behave gata ka nwanne nwoke na agụrụ ga na-aga enye ha ala eri ya atọ na onye nwezie nsogbu ihe a na-atọ ya ọchị ya sị dị gị na onye ala nọmba igwe ga-enye ha kwe nsogbu dị gị elewe na onweghị ya ga-ahụfọ were fon nọmba nye ya elege fon nọmba this girl kwara dial ya fonu the girl o ji emega assignment ering ya the girl asakwa ihe kwara nakwa ọ call ya eme na obstruct ihe emega ngala ugbo ya gwa si biko na ya gbaghara mana anyways na ya pụwa bụ na hurry the girl elekiri lewe finish bido mekọrọ ha ihe omega ya disturb ha kwana ya mana ya lege otu o si na-ede odede okpekiri anya lekọrọ mekọrọkwa ihe omega ya nọrọ nga na ga meet the boy mega shawama si na shawama this girl ọdịla ready ya sị ya don worry ya agwọ ụgwọ ihe niile ya kwọkọta ụgwọ ke this girl and ụgwọ ke mmadụ anọ ka ọzọ gwara ya that na the girl wuzi last na ọha nwa wuzi na o switch ele ton ya kwọkọtacha ụgwọ ma the girl nọ dị ya ma ụmụ ndị ke mmadụ anọ nọ na line o lelite anya lee ya n'anya o lere ya wụsị nọkwa ndị mmadụ ka ga-akwụcha ụgwọ shawama mmadụ niile nọ hie nọkwa nọ omia nọsị chio jụwa ha ese na ọkwụcha ụgwọ shawama ma onye ihu ma onye azị ya si yes na ọhịa ọjọọ ọ sị ya chai thank you so much God bless you kelecha ya si nọkwa ha kelewe hekwe ya again ndị nke ọsị ya sị ya thank you brother ha hapụsha ya echere omekwa assignment mecha ya jụọ eso o nwere enyi nwoke ọ gwa ese enyi nwoke kwa na-enwe enyi nwoke nwere na ọ nwere enyi nwoke na ya agaghị enye nọmba ya na enweghị ego mere elu ụwa ka enye nọmba ya because ọ ga-apụrụ ha okwu ma ọ kpọ mgbe ya na ya na-enweghị enyi nwoke na last ya nwere enyi nwoke na ọ wụ 4 months ago na ha break ile up na ya nwere exam ya chọghị okere mgbawishi na ọta egbe ya nọ in fact ya ji ihe ndị dị nọmba ya sef ka sịkwa nọ na ya nwere male friend na ọwụhụ na enwere ya enweghị enyi nwoke na enwere ihe mere nụ ọgwawes na ya likere ya this girl agwawes nsogbu anọ ka ha wọnụ friends amaranụ na ọwụte ya na this girl akara aka shibụkọ ha ọnụ ya bido jụwa this girl ọ sị na ọ nọ year 1 ya wes na from that day moving forward na ọ hapụga ihe niile gbasara skuul na ya ga-etake care of her na ya ga-akwụrụ ụgwọ skuul ruo onye oriri n'ọnụ again ya agaghị achọ off camp ya chọghịzi ya ka ọ nọrọ na hostel na ọ ga-achọ off camp ebe dị mma ebe dị oke ndị na-enwe ọkụ ka ya kwụọrọ ụgwọ sefcon ka ọ nọrọ ebe a tigele iwe ọnụ ya oyi jụọ ese ya repeat onwe ọsị chineke nna bido tiwe na chineke nna ya ọnụkwa na ihe nke ọgịnị na jehova na ọgịnị bido bewa akwa na ebe akwa wee na nọọsụ ya sị gịnị ya repeat onwe ya si ya na nke ọ na-ebe akwa na enwere ihe bọda gị na akwa bịara from somewhere ọ gwawa ya na ya kwụba ụgwọ skuul ya mawa ma exam ya gachakwa ile ya ele na in fact na mpa ya sị na ya enweta ndidi exam na ha erule and ya kwụba ụgwọ skuul ọ gwa ya sị ọgwụla ya sị na ngwaja ka ha ebido from there ya kpere gaa na skuul kili ya ihe niile ụgwọ skuul ya nye ya ezigbo ego ọra ha chọta ebe ọ chọtara si ya na ya chọtara ya ga ebe a ya like ya gwa sị ebe ahụ standard ya gwere chọta na ya ga-achọta ebe na-enwe ọkụ ọgodo na ebe that hostel that private hostels ya ga ebe a ga-ele ma space ọ dị ebe ahụ ga-achọta the girl achọta ebe dị mma ya kwọrọ ya ụgwọ na otu he should zuga this girl from year 1 ahụ zuga ya graduate ya near this girl a gas service lọta a proposal marriage the girl ekwere
Now because of simplicity, yeah, na-eme people na-eji eme underrate. No bụla naanị this girl onye showed her kindness without knowing who he was. The day this lady yeso ịga hụ nne na nna ya, na the girl onye gwara ya si ya chọọ ka o buru moto ga. In fact, ya chọọ ka family ya mara nga ya ha na ya ka ha dị simple ga. Ya sị ha na ọrụkwa ka Chineke nyere ya ọrụ ka ọrụ ya na ya ga like kwa ya like that. Na ha nọrọ nga were public transport ga ịga hụ nne na nna ya na family na ụmụnne ya. Ka ha rutere, mama ya sị na nụkwa na nwoke ka ịtagakwara n'oteke n'ihi na ya dị slim. Oshinishi leruo ya anya n'ụkwụ ala sị na wow. Jụwa nwa ya nwaanyị sị na onweghị good test na nwoke na hụkwara nna ya na ọbụrụ na ya na nna ya arụghị nwa ile anya na ha agaghị ịmụta onye arụ nwa ile anya dịka ya. Na ọsọ gara n'ahịa na skuul na ọsọ dọghịrị ka o megide na skuul sef. Akpọ ya sị don't worry, take care of that one. Akpọ ya sị don't worry, take care of that one. Na ihe ọwụ mege na skuul ọrụ gị ọrụ ka ọ were gị ahịa ka ọ naanị ya ma ihe o ji mee azụgo onwe bike na ọ chọọ ka etiri ya ego so that ka ọ ahapụ ịna ya ego based on ọya na nna ya zụrụ ya na ha ama ihe atga na ọ atga na ya zụrụ onwe ya na ọ zụchara onwe ya emecha ihe niile o mere na ya mahadum gbere nwoke na ugboro telo. Anyway, na ọ choice ya ya na-ele mma ya ekwu na nwanne ya nwaanyị ka ya toro mmadụ matọ agwa wee sị na wao jụọ ese na akwa nwoke na-evudo ọrịa na-ele ụdịka ịdị slim bụkwa ihe ka ya jụwa ha sị na nwoke na ugbo ọdịna too slim because ọgbahụ dị mkpa nwa ahụ ka ha nwa na ụmụnne ndị nwoke na papa ha. Ọ pụtara na dezi ya onye dị oke n'etiti ndị nwere ahụ ha na-ahụtazi na okporo nkọ na ọta ahụ dịghị slim na ọ dị oke ote nwoke kwesịrị ịdị. No choice ya na-ele ihe ha ji na-enwedoghị asọdụ ka ha sọpụrụ ya mgbe ọ lara elu dịka mkparị nwe ihe ke na ha na-akparị ya na ọha ya nwa ka ha kparị gị na ha respect ya choice ya, the fact no choice ya ka ha chọrọ ịchụ ya indirectly. Ma ya sọchọ onye akụkọ na onye ọbụla ọsọ ọwụ ya na ya na-asọ nata ego gwa ma mpes lekwa onye ọsọ ya na ya bụ nata ya gwakwa ma ọ ga-emeli ya ngwa ọkwa ma ọ ga-emeli ọ na-adọwa ya adọwa ya after all kemgbe ọ sị ya na mahadum ya onye ma otu oshi ya na ọ gara omene convocation ọ gala service na ihe niile ya ma otu oshi asọtụ gị onwe na ọsọ ọwụ onye na ọsọkwa natakwa mmanya aga ekojiri atakwa mmanya ya na-achị n'ime obi ya ka ya na this lady lawara that day. Ya gwawa ya sị ugbu ka ya hụtara ihe mere na o ji so ya ejikwele nga ya ha. Ọ gwawa ya sị ya ma family ya na ka ha hụtawa ya otu ihe shi ahụta gị no problem. Ya gwa the lady si ya na ya wụhụ ụdịrị mmadụ ahụ na ya ga-eme alụgba nwunye ya ihu na ya gaghị alụ ya ka mmiri ọkụ mee nke emere mee nke na ya ga-alụgba nwunye ya ihu. The lady agwawa ya sị na ọnwa ahụ family ya shi n'ime na Chineke na-arọpụtara ya. Na that time ya gwara ya mgbe ha metiri ya gwara dat na mpa ya si ego anụbe na ọwụ mmanya ka ọsụga ihe a niile na mpa ma sofa mmanya enyebeghị ọ dasị nye ya ego kwọ yugosko na ga agwụ nọ mmanya na ya biko hapụga ndị a na ya jọsụ ka eme ihe very simple. Ya sị no na ya ha nọ na dream ya na ya kpebiri na ya ga-alụ nwunye ya ka kwụnya na ya ga-alụ ya ọlụgba ya ihu. The lady has no problem. Ya bịa lụkwa n'anya mgbe ya kpọrọ ụmụnna ya bịa mama ya yewe ọnụ ya mpa ya yewe ọnụ ya ụmụnne ya yewe ọnụ ya n'ihi na private car ya buru bịa ha na-ele anya ma ha yara ha ya ha bido jụwa nwanne ha nwaanyị sị ihe ọmoto otu ya ka ọ dị mgbe ọ chọkwunu ha ka ha into the picture naanị ya ma ihe ọ gwara ha mana ha na suspect ọ ya ka ya lụwakwara ha lụcha. Mgbe ha hụziri ndị kpọga ya broda na ndị kpọga ya sa mmụọ ha gwa ha na ọrụkwa ka ha misfire ya lụọ nwunye lụgba ihe. This lady abịa ghọọ nwunye ya lụọ ya ha ebiri dịka di na nwunye no problem. Anọta obere ke ahụ nọ nwunye toro mmadụ matụ ka ọ n'ọjọọ akpọ nwunye na ya chọrọ ịbịa n'ụlọ na ya chọrọ ịbịa nwunye ya sị na ọwụ n'ụlọ ka ọ na-abịa. Ya gwa ya sị ya why not nọ nwanne ya na ya hapụ ọbịa
nwunye agwa ya si agala abịa na ọnwụ na ego ka ọ na-edere ya senda ka ya ga-esendara ya ego mana ọ na-ịbịa n'ụlọ na-enweta ihe shedere ya na ọ gaga kọrọ mama ha dat na nwanne ya nwa ya chọọ ka ya bịa n'ụlọ ofe ile na ya ga-abịa nara di ya mama ya akpọwa ya nwunye na fonu si na echiche ọjọọ ya eburuto na ya anaghị ekwe ka mmadụ rute nso na ya anaghị ekwe ihe niile ya na-emere onwe na nwanne ya nwaanyị chọrọ ịbịa n'ụlọ ya ọ sị ya bịakwala mmiri ndata ofe ile na ọ ga-abịa nara di ya n'ojecha nwanne ya anya na ụlọ elu ọbịacha na ọbịazi nara di ya ịbịa nara ya di ya like hello na ọ bịara nara ya di ya na nkwụrụ dịka echiche ọjọọ na ya n'ime ya sọ ihe o kwuru ya si asị nsogbu na ngwa ya bịara ya gwa ya ọ bịawa no problem na ọ weta nwanne nwaanyị shi bịazie n'ụlọ ya ka ahụ eburu ngwongwo ya wụchasịa bịarute n'ụlọ ya na-eti kporozie fonu kpọwazie mma ha datina ma makwa di nwanne ha nwaanyị bụ amanye na bọ na ọwọdụ nke akpa enyi ego takasịwa ihe ọwụwụ ụsụtawa na ego na ha hapụrụ wee nwee ihe ikwucha na ya afọ ogige na ha kwufere ekwufe naanị ya ma ihe okpuru oge enwe ya kpewe sọ ọgọ na ya asị ka ya rịọ ya otu esi triti the very first day ọ bịara n'ụlọ ya na ebiko gbaghara chefuo ihe dị otu ahụ ya sị na ọgọ ka ahụ agaala nwanne nwaanyị enugbo nwanne nwunye enugbo ebido rịọkwa ya sị ka ahụ agaala ọ lawa ya gbajige ya ego dị duo ya ọfụma ya alawa nọ ya ka nwunye mụrụ ya ụmụ atọ nwoke ọ ya ka ụmụaka galitere isi ya na-arụ na offshore problem abịa enwee redundancy step ya down ihe enye ya nsogbu ya sị nwunye na ele ihe a ga-eme ihe n'ugbo na elekwa ego nọ after ya rụchiriri ya nga ha bi nọ ya nwarụrị ya emepere nwunye ya shop supere ya shop ebe ọ dị ike supermarket mee ya dị very thick sụọchi ya were glass card ya wega ya dị ya nwunye ebido gbawa mbọ chukwu na-eme ebere ahịa na-azụ ego esi ebe ahụ na-emegịrị na-apụta ọ ya ka nwanne nwunye enugbo na-ebiachiri again n'ụlọ ya na ya ejikwere chi ga-eme IT ya ejikwere chi ga-eme ka o buru ihe ngwongwo bikọs ọ ma ụzọ gwado ya ọ gwa nwunye o buru ngwongwo bịa kụọ aka na adọ mepe awụ ya bata nwunye hụrụ ọkụ ya gwa sọ hapụwa na ọ bịala wa ọbịara ọ hapụ wee ọ bịarute nọọ ka ọ bịaruteziri n'ụlọ ya ka ọ chọpụtara na ya enwezighị ọrụ na nwunye na-aga na shop nwunye nwere shop ọ dị aware of shop nwunye kwanụ nwanne ya nwaanyị ọ ma shop nwunye ọ bịa ghọtazie na ya na-agazi ọrụ ya enwezighị ọrụ ebe ọ nọ n'ụlọ ya nwunye ya gwawazie sị na ebe nwanne ya nwaanyị abịala na ya pụtawa na shade hapụkwara ya ọ gbasa skul ga kpata ụmụaka bifo program ọ bịara mena ebido na ka o were ezuru tụkwa n'ike ọ bịawa na shade bịa na enwere ya na-enweta ya na nwunye shibiri ote ha shibiri ya na famili nwunye na-eme destin na ọ na-atọ ya ụtọ na ọ masịrị ya nwunye na-emekwere ya na ọnụ ọtụ na ome kemgbe ya ji enwezighị ọrụ ihe ọ bụla nwunye nyere ụmụ ya ọ sị ha na ha ga-ekelekwe dadi ha n'ọkwa enyere ya ego ụmụaka ha ewere ọsọ bịa daa ya n'ahụ kelee ya na ọwoto ha shiri biri na-enwebeghị ihe nwunye nyere si na ya nwanyere ome ya sịka ọ dadi ọ na-ewetakwere taa ka ụmụaka dị very happy with ya na nne ha ruo ka nwanne nwunye ya nọ ntara bịara nwunye egotere nwa ya nwoke igwe ọsọ igwe gotere ya igwe gbawe sọ gakwa ga-ekele dadi ya na chi egbori ọgbụgbọ na dadi ya nyere ego ya zụtara ya igwe na ọ bụrụ ma nwoke enwe igwe ya na-anyị zụrụ ya igwe nwanne nwunye na-ele ihu ya gbarọ ya ghọtaghị ebe ihu ya gbarụrụ ihe kparụrụ ya ihu ọ ya ka ya na nwunye gawara na shop ọ gwawa ụmụ ya ihe ọ gwara ụmụ ya ha lọtazie nwanne nwunye ha anọghị ya nwa ya nwoke ke 9 years agwawa ya na dadi na ntị ha sị na mpa ha dị useless na-enwe ihe ọrụ ga na ọ dị anọghị na mọmị ha ziga ha ihe mọmị ya tụwara ha shidat na mpa ha nyere ha na onwe ihe mpa ha na-eme na shọpụ a na shọpụ nwanne ya nwaanyị na shọpụ a na shọpụ mọmị ha na-enwe ihe dadi ha na-arụ na ihe niile mọmị ha na-enye ha si na dadi ha nyere ha na mọmị ha na-atọrọ ha ashị na mpa ha enwe ha ka ọrụ na mọmị ha na-enye ha ihe a niile na ya amaghị ihe mọmị ha na-eji atọrọ ha ashị but na ọ dị wrong
a mother ịtụrụ ụmụ ya ashị ihe nwa ya nwoke ke 9 years na ke dị 7 years and even nke ntakịrị dị 5 years onye ọbụla ha kọkọtara na ihe o kwuru na ihe o gwara ha nwa ya ke 9 years agwawa ya sị na jụwazie mama ya sị na ọwa eziokwu na ọya nwazụrụ igwe na ọwa ụda dị ya zụrụ igwe mama ya ratapụrụ ya akalanya na ọrụ ara na-agba ya na-ajụ nwa ya nwoke na ọwa ara na-agba ya na ọwụ gịnị ka ya wụ without daddy ya na ọma na ọ daddy ya zụrụ ya na mahadum na ọma na ọ daddy ya meghere shop ahụ ya na ọ family shop ọwụhụ ya nwa ka o mepere ihe ahụ family shop ebe a na-azụta ego eji elezi ezinụlọ eji edi ha school na daddy ha rụrụ ọrụ n'ọchọ ọrụ retire na ihe na shop o mepere for the family na ọbịa nga abịa eji ya sọwa eziokwu kedu ihe ọ ga-eji ọmọmi ya mere ọ daddy ya mere were eme the boy asị ya dị sorry mommy I'm sorry ya bara na-ele nwunye atọ n'ụgwọ wee dasị na ọ bụrụ na nwanne ya nwaanyị bata ya ejighị polisi mee ya arrest na ọ nwoke oke ịhụta mmadụ na-enwe ihe nwoke si finish mere ọ ga-eji bịa n'ụlọ bịa bịa poison ya obi ụmụ ya bịa nga bịa ichenji ya ịbịa bịa ekwu ihe na-enweghị onye jụrụ ya n'ụlọ ikpe ya nabatara ya na ọ bụrụ na o meghị ya arrest na ya ga-eburu ngwongwo echi n'ụlọ apụọ na today na ọ ga-atarịrị like a hard man na ha ahụtawala na ọ dị too soft na onye ha na-eji onye bịa kwuru gbafuriri otere ya mma even in his house so ihe o shi n'ụlọ ebiwa n'ụlọ ewu ebe bịa kparịa ya bịa gwa ya ụmụ ya na nwe ihe dị ya na arụ dị ya useless na nwaanyị mba na nwunye ekpute kpire na ya ga-emerịrị nwanne ya nwaanyị arrest ọ iburu ngwongwo ya elega ihe ka ya nọ ya gwa nwunye sị ngwa na ọsọ ndị anya pakin ka ha gwa ya ọlawada na ị ga-were polisi bịa mee ya arrest nwunye sị na nwanne ya nwaanyị ga-ehi na police station taa ya eburu ngwongwo lawa na ọ gaghị abịa n'ụlọ ebịa kpo dị ya useless na ya agaghị eteki ya na kemgbe ha na-eto na ụta akụrụ echi aba ya n'anya mgbe ị nọ na-ahụta na ya na ya abụọ na into competition na ihe gawara ya ọfụma ọfụwa ya ofu even mgbe ha nọ school any day ya elecha exam result ya dị mma ọ na-afụ ya to the extent o were result ya of jealousy dọwara ya na one day na ọ ga-abịakwa n'ụlọ ịbịa kpo dị ya useless so nwoke na-enye mere ihe agwụ na ọ ga-ehi na that nwanne ya na-enye ikikere na ọ ga-eji police bịa mee this lady arrest na ọ ga-eshi na police station ala eburu ngwongwo lawara ya na ọ gbatụkwanụ ya chọrọ ka ụmụnna ya marakwa nna ya lụrụ nwoke na ọ ebe a ka ọ ga mgbe ọ na-ejiele na ọ ngalagba ọkọ ga-ama ụdịrị mmadụ ya elega ihe ka ya nọ n'ike agwụ ya kpọọ na-enye nwoke ya wee police officer si elekwa ihe ya gabiga gboo the man si na ọ gịnị mekwa ndị lady anọbe na police station na onweghị any right ịbịa poison na obi ụmụ ya kpọwa nna ha useless n'ihu ha na ọnwa that right ọ dị very very wrong lady alone ha police abịa mere ya pere ya mee ya arrest ọma ihe ekwe bịa mee arrest n'ihi na kemgbe o ji lọta ọ tụpụbara nwanne nwaanyị nwunye ya tụpụbara ya ọnụ ya nwakwa na atụpụ o kelere ya tụpụrụ ya ọnụ ọ jụọ ụmụ ya si na enwe ihe mere na enwe onye tụpụrụ ya ọnụ ya sị ha ọ ga-awụrụ ka ya bịa lawakwa biko na ole ụdịka malisi ihe nka kedu nke ya mere ugbo kedu nke ya kwuru ihe ka ọ na ọkpọ n'ọnụ polisi awụchacha bịa mee ya arrest na steshọn ka ọ masị ihe o mere ya sị ya dị sorry na ya dị very very sorry na biko si gbaghara na ya ma mgbe ejiri kwe na ọwụ ya just kwuo ya thinking that na ụmụaka deserve ịma nke wee eziokwu policeman ajụwa ya DPO ajụwa ya sị ụmụaka na ama nke wee eziokwu gbasara ha kedu mgbe nne na nna kewere ihe eji azụ ụmụ na ọwụ na nwaanyị decide ya na ihe niile emege n'ụlọ na ọ dị eme kedu onye ọwa ihe ga-agwa ụmụ ya onye wetara ka o wetara taa ka eshiwe ọ nọrọ nga kpoo nwanne ya nwoke ka ahụ eshi village bịa belụọ ya alawa oge nwa ya kpoo ya na fon si ya tili ya nwụọ na ya tụpụkwara ya ọnụ again na ya nụkete ekwele again na ya abịaketekwele ya na o were frustration ụbịam kpọrọ ya ihu na bikos nwa ya gbaga mbọ na-ata ahụhụ na ọwụ ihe ọjọọ nwatakịrị gwa ụmụaka eziokwu ọwụ ya olechaa ya were nwa ya mụrụ ga tụkpe na police station na ọ kparịrị ya na ya tiri ya nwụọ na ya tụpụkwara ya ọnụ na ya ga-arụ onwe na enweghị ihe chekwara ya na ya bụ again tiri ya nwụọ na ya kpoghakwala na fon ya so ọgọ na ya nọ na ihe o kwuru gbanyụọ fon na ihe mgbe ya na-akụrụ m na o mene 4 years ugbu a na oge nwaanyị arịawala enwe nwa ya kachiri ike nwere ike ịsọ ka ọ ga kpọrọ ego eletakwana ya nwunye
agwa ya sị ka ya ga eleta mme ya so rute ebe ahụ na okporo ya bịa n'ụlọ nwunye ya sị na ya agaghị akpọ mme ya bịa ngana na ya ga na ebe ekpere ga ụlọ ọgwụ triticha ya kpolatakwa ya n'ụlọ dọrọpụra ha ego ha ga-eji elekọta ya. Ọ ya ka nwunye ya gara ebe alụta gawara ụmụnna ya, nne ya jụwa ya sị ego na o jiri bụ ileta inye na onye nyere ya ego na ọwụ di ya na ọwụrụ ego di ya na ya etikwele n'isi ya na ya etikwele ya gwara di ya gara onwe lecha nwa ya ma mee ya arrest ya na di ya konokomi arrest na ọ ga-akara mma na ya nwụrụ n'ọrịa na tani iri ego nwoke ahụ ego ya nwoke ahụ mete. Nwunye agwawa ya sị o wote ihe ha oke iji nwa ya agba ashịrị kpatara nwanne nwaanyị ji bịa n'ụlọ ya ọ mahụ limiti ya. Oke ịkparị mmadụ na ịhụta mmadụ na-enwe ihe ọ pụtara kpatara nwanne nwaanyị ji bịa n'ụlọ ya ọ mahụ limiti ya. Na ọ na-ahụta onye ọbụla mana ya gara mahadum na ọ dat man zụrụ ya na mahadum na shop ya na ọ dị ya meghere ya shop ya. Kedu right nwanne ya nwere ịbịa n'ụlọ bịa gwawa ụmụ ya na ihe niile erighị n'ụlọ na ọwụ mama ha wetara na mpa ha na ọ dị useless na ọ kwesịghị ịsọ ogo ya nwoke ya dị sorry. Ọ gara prison akwa ntụtụkụ ka tụpụrụ ya kọshọn ya ebe lụọ ya na ihe o mege ka mmadụ ọnwụrụ na ya agaghị asị ya na ego na ogbe ya eji bụ ikpe ya ga ụlọ ọgwụ na ọwa ego ya n'ihi na enwe ego ejiri ga n'ụlọ this man kemgbe eji mata ya na ọwụ ya nwata ijike ego na ahụ ya na ọ ya nwa zụrụ ya shop ya emepere ihe niile ya emere enweghị ego nne na nna nyere ya nyere ya si mgbe ọbụla enidere onye na ihe na ọwa ego dị ya na ọ sị ya lawakwa ya lawakwa mme ya si ya lawa na enidi ego that man. Nwunye amaka na moto lụwa ya kpọọ oge nwoke si ya na ihe agaga na ọdala ihe otu ihe ashi adaga na ọlaike ihe agaga n'etiti ya n'oge nwaanyị na ọ kpọ ọnụ mama nwunye oge nwa dụkwanụ ya ọdụ gwakwanụ ya si na ihe gara aga agaala na ọ ihe ejiri iwe mee ala ụka nwa ya nwaanyị kpụrụ ego ụlọ ọgwụ ya achọghị ịlụzi ya. Oge nwoke sị na ebe nwunye ekwu ka ya kwu na ihe a ka ndị a megidere petegide destin ugbu a na oge nwaanyị anwụọla na o doro na mọchụarị na nwa ya oge nwaanyị nwanne nwunye eke bịara n'ụlọ eke ọsọ ihe n'ugbo na-agwazi nwanne ya nwaanyị nkwanụ nwunye na ọnwa kpọkwọ na berial mama ha na ya na ya abụọ gbuo nkịta nwụrụ anwụ taa ya na ndụ na ọ n'ihi ihe ka mama ha jiri nwụ na mama ha kwuru datara ya nwụọ na ọ bịakwala na mama ha si na ihe niile ya nwụrụ na ya bịakwala na ya nwakwala nwa bịa na ya nwa patikulali ga-eme ka ịshọ na ọ bịa na berial mma ha na a ga-agbosasa ya na ọ na-ọchọ aka ozu mma ya ewere ọgụ lụsha ya oshiri igbe dapụta na ọ nwakwara nwado na ya nụrụ onwe. Nwunye ajụwa ese onye ka ọwụ egwe na ya ga-abịa berial mme na ya ga-abịa na ya ga-elo na ya mgbe ya lọtara ka ha gbuo ji mmụọ tagbuo iko na ya chere na ya ọya na ya etore na ndị obodo ga-amaghị okwu ọnụ na ọ wee ebe okwu na ogbenye nwanyị mba na nweretara akụkọ na ogbo towara ya mba ụwa na-ele na oge ya ba ya chọbụkwaghị ime this lady arrest na ọ nwunye si eme na kemgbe ekwe na nwa obiọma akpa nwunye ka ya gwa ha datịna ya ihe ya lụrụ na ọ nwoke na ọ ga-abịa n'ụlọ bịa poison ọrịa obi ụmụ ya na enweghị onye nwe otu o siri gbasa ya na o tele ha kparịwara di ya elega ihe kama nwunye ga-ebu ngwongwo ya ala na ihe na nwata nwaanyị na ọgwụ ndụ ya na ọ hụrụ ya n'anya na respect ya hụ ya n'anya hụbiga ya oke na ihe o dogakwa na mkparị akpa ụmụnne ya na-akparị ya na ọ dịla too much ya were polisi mee ya nwatakịrị nwanne nwaanyị arrest kama ọ ga-ala na lekwa ebe okwu na ogbenye na m jidelu unu biko na nwunye ya so ọ ga-ala ya gwakọtala ya sị na ihe mere n'ụwụ ka ala berial nọ n'ụdị ọzọ ọ were ga-egodoga kpọọ mitin ka emejiere ya na nwanne nwunye ya si enweghị ike ime ya na ya ga-ala berial mama ya mgbe e kwesịrị ịla ya gwa nwunye si ya na ka eme travel ga-eme mitin kpọọ ndị obodo ka emeziere ya na nwanne ya nwaanyị. Nwunye ya jụ na ọ ya eturi na ọ gaghị agwa ya ihe dị mma ime n'ezinụlọ na mama ya jiri aka chuzu ọnwụ na ọ gaghị anapụ ya right n'ọnwụ nne ya na otu ahụ ọ nọ ebe ahụ na o lecha ya si ya arụrụ ala ihe mere ya emeteghị ya na ọwụ naanị ya nọ ebe ahụ na mpakwukwu ha nọkwa ebe a relatives ha ndị ka eburu ụzọ nwụ na ebe a na ahụ na ha hapụ ya na ọ bịa kwugbe no so be it na ya gagarịrị berial ahụ ọwụ ihe mme ya kwuru ọwụ ihe mmegwu ya nọ na berial n'ihi na enweghị ebe e chiri mejọ mama ya na papa ya. Na m jụdelu unu na unu biko na ya na nwunye follow this program na ọ bụrụ na mama ya kwuru ihe dị ụta na nwunye kwesịrị ịla berial ahụ na olee ote the right way to go about it na nwunye esi ya ga-ala
na mma ya chi ekwugbu ya elekwe ngwa ewere okporo bịawa na enweghị ebe echiri mejụọ ya na ya emere omenala mgbe ya lụrụ di ya ejighị ya ụgwọ ya emere omenala mgbe ya mụrụ nwa ihe ọmụgwọ ya ejighị ya ụgwọ na onye mere arrest na nwanne ya bịa n'ụlọ kparịa di ya na mgbe ya ọrịa ga na-enweghị ifu nke ugbo enabaga mba nwanne ya ji na ya lọtara ịbịa kpụrụ ego ụlọ ọgwụ zụọ ya ndụ na ọ ya nwasị ya enweghị ike kama ya nwụọ na ọ gaghị anapụ ya right ya ịbịa ọkụkụ nne na ya ga-abịarịrị na enweghị ọsọ ga eluigwe dobie na ya gaga ya ga-anọ prezent mee ihe kwesịrị ime lie mmanya mee ọkụkụ ya ọtọ kwesịrị n'ihi na ụmụnne dịka ọzọ enweghị ike eji ego enweghị nke ga-emeli ili nwaanyị a n'ụdị a na ihe eji wepụta okwu n'ugbo ya na ọnọdụ dele nwunye ya ọdụ gwa ya the right thing to do biko na ya ga-akọ kọmentị na ya nweta mmadụ ole na ole na ole kwuru the same thing si lekwa ya mee otu ya laa ga a ga-emeji wit nwanne ọ ya gara bịa si kewe mmeji n'etiti ya na nwanne na enweghị ihe o mere nwanne laa beri ala ahụ ga-emenwe ihe o kwesịrị ime na ya azụọla nnama emere everything azụtachala nnama zụcha ihe eji eme ọkụkọ nwanne ya nwaanyị na-asị hapụ jụọ ihe niile ọ zụrụ na ya nabatala ya na nna m akwụrụ n'ụlọ ha ugbu a ọ mana nwunye ya na nwunye ya zụrụ ọ sị no problem mana nwanne ya nwaanyị tikwala ụkwụ na ya ghọtara na ọ nwunye ekwugasị na ihe o ji ọchọ ka ya bịawo na nna m akwụ adị ihe niile ka a sịkwa na ọ ha mere ka anyị hapụ itige ka hụta ndị obodo hụta ya sị ajọ nwa ihe agịdị agwa ndị obodo na nna m akwụnwara ebe ahụ 4 bags of rice ebutere ma ewu ma gịnị ihe niile ahụ ebulatara na ọya na di ya na ha nabatachara ihe ndị ahụ na-apakị ya na stọọ nna m akwụna ugbu a na-akpa ahịhịa na-enye ya mana ya na-agwa ya na ụkwụ ya etikwere na mama ya asị na ya nwa ahụ apata na ya ekwekwere na onye ọbụla na ya ga-anwụ na ya ga-egbu ya na ya ga-eme gị na nwaanyị mba na ke na o riri ya ọnụ ụdịka ụmụnne nwunye ya nwere nwunye nwekọtara ezigbo mmadụ na ọmahụta o shiri too n'ụdịka family dị otu ahụ and still came out fine. Ụmụnne m ọ sị na ọ chọrọ ịnụ from ụmụnne enwere nnọọ ihe unu ga-agwa ya ụnụ gwa ya ọ sị ya ga-akọ kọmentị unu ya na nwunye ga-akọ kọmentị unu ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị unu.